Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo asị nkachi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na anyị ga-ejere obodo na-ara obodo. Asị m na Igbo n'ihu na anyị ga-ebute mma Igbo n'azụ, na anyị ga-ebute mma Igbo n'aka nne ya, ebute mma Igbo n'aka ịba, ebute mma. Asị m ihe anyị eri bịa, ihe ya eri ya bịakwana. Asị n'ụbọchị ihe ga na-agụ okporo ụzọ na ụgbọ anyị apụ anyị ama. Asị m na anyị ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. Asị m na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na be anyị. Wee kwuo sị na akakaka anyị ama anyị na jijiji anyị ama anyị. Wee sị ihe ọma dị n'elu ya dara anyị na ọ dị na ya pụoro anyị ome ka ndị ụwa were anya fụ ya. Wee na-aga ọfọ si onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbu onye a na ndụ, onye si ihe anyị ji wee dịrị anyị digbu onye a na ndụ. Asị m egbe bere ugobelu nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m nkwukwa ya ihe m kwuru. Asị m onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, nwa ya ọzọ anwụzi na mana ọnya ka anyị esi n'ukwu ya bụpụ. Asịrị m onye sifụrụ anyị na-atụ ufere ya mapụ ya ọnụ. Onye na-ekwu okwu tasị onye ọbụla sị na ihe anyị na-eme adịghị enwe isi, si were isi onye a tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Abụ m onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi mgbasa ozi na Ugochi tubelu, bụrụgo onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụtụtụ taa agbọghọ m ụzọ jee na temple. Ndị maara mma na ịga ọfọ m na temple na-ebido 6 o'clock. Were mma agụgide ọfọ na temple, tụọ aja dị iche iche, gụọ ọfọ n'isi ndị enyi m niile. Ndị ihe anyị na-eme na-amasị na ndị anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche. Gụọkwazi ọfọ n'isi ndị niile na-aga ọfọ for 21 days nkwụsị gọba. Gụọkwazi ọfọ n'isi ndị na-abụ ha na-eche onyonyo anyị, ha tụsara ya ndị ọzọ maka na ihe ọma mere ofe onye ama ezu. Ana m agụkwazi ọfọ n'isi ndị niile na-esonye n'ihe niile anyị na-eme n'Ugochi tubelu na temple. Si ebe ọbụla ị nọ, chee ihu na East, lotu Ugochi tubelu na temple. Yọkwazi ndị ichie n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ha kwe ka iketa oke na aja na ọlụ ọbụla na ọfọ niile anyị na-agọ kwa ụbọchị na ya bụ temple. Distance is never a barrier. Ọ na-abụ ngosi ọfụ ụtụtụ wasi ọjị achụọ m aja dịka onye nchụaja. Ana m achụ aja n'isi ndị niile anyị na-arụrụ ọrụ, chụkwazi aja n'ụzọ pụrụ iche n'isi mụ onwe m. Aja ha m na-achụ ụwa Aja Mbuni-elu, aja ịpụta ihe, aja ide ude. Onye na-ekwu na ihe ọbụla na-ekwere omume ga-ekweriri omume n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Aja m na-achụrụ onwe m. Ma ya bụ aja dịka anyị si kwuo na m na-achụgbu ori aja a since abatara n'ime arọ a. O so na mandate enyere m na New Year resolution n'ụchụbanya bụ aja. And nke bụ eziokwu na since m bido chụbanya bụ aja na-agwa maka ya, enwere m a lot of massive progress. Whatever I ask, I get. Nke bụ eziokwu ka m na-agwa gị. So agwago m ụnụ, gwa ụnụ ọtụtụ testimonies, great things that happens in my life this year. Wee kọọrọ ụnụ ihe ịtụnanya merenụ
While many times testimonies upon testimonies. Achọrọ m ka m gaba na testimonies ndị mmadụ na-enye. Even financial breakthrough. The kind of financial breakthrough ndị mụ na ha so ji gozi m na nke ikpeazụ. So at times there was a time the things came in. Yes, you can say that again. Mana nke bana nke bụ eziokwu. Elotara m na June precisely. Ndị na-eso m chigha azụ na video m postu na June. Ị ga-afụ mgbe m lere foundation of Eze-Ana Ugochi tubelu on the new living house of Eze-Ana Ugochi tubelu. Jee ebe anyị ga-afụ ya. Yes, between the middle of June. I'm going to send you that video. And believe in me, ọtụtụ ndị mmadụ ndị na-agapụta na-asị, wow, unu adọghị adọghị. Mana nke bụ eziokwu, dịka m na-esi ekwu, ana m like iji ihe onwe m wee maa atụ. Because nye ngwa ọtụtụ n'ime ụlọ my followers, ndị ma m na-abịa na my house. Nkwa ndị oraifite, my followers. They can attest to that. So, what I know is that early this year, I am the mona house. You are your hammer. So it's a thing of joy. I'm not broke and brag, but to give testimony to Chukwokike onye pụrụ ime ihe niile. When I go kwasi kisi ni ihe mere mụnwa wee mụta ihe. Now what you don't know is only a mystery to you and not to all. Ekwugomia. Na-ekwukwa ndị ọna man of my jingles. I keep saying it. Whatever that is imaginable is achievable. The most important thing is faith and conviction. If you don't have faith, you're not convinced, forget it. But the difference between me and you is total submission to the will of Almighty. Total submission to the laws of nature. Total conviction and believing. No nwere ihe ọbụla nyere omume n'ebe Chukwuokike nke pụrụ ime ihe niile nọ. Eji m obi niile nabata ọdịnala, jiri obi niile na-eme ihe ọbụla m na-eme asị mmee, ndị kpọrọ m okwusi mmee ya result apụta. On this 8th June, agwara m ndị m na ha so si na m chọrọ na December 1 be my birthday. I keep saying it. Now, I want me celebrate my birthday in my new old house. They eventually celebrate this birthday bona my new house. Do a story building. Modern story building, yes. Oh, that is my wish. And when I was here, and one of anything doubting mind that it will come to fulfillment. In your watch every video mere that June. I got a Monday mother. Now that June gabo when me December 1 can remember birthday. Mepe new house of Eze-Ana Ugochi to oraifite. Ball also. I keep saying it then. Got you guys on my videos, you see it. Madam kebe isiokwu nke enu na anama barama kebe. When I was saying it, I have only about 5 million naira in my account cash. Yes. But this we are talking about a project of 20 million naira. But I don't have any doubt in me that Nandemona has to be here. The way they did it is a mystery. But I know they will do it. Because nobody who in your heart, and whatever that happened to me can happen to you. The difference is believing, convincing. Because I know people that before anything will happen in this gross material world,
it must have taken on form in the spiritual realm. Kedu ihe awa bụ mkpa gị a na-egosi gị na nlọ mana ọ bịabụrụ to fulfillment? It will come to pass. A na-egosi ihe na nlọ, it simply means that those things is in the spiritual realm. Because like I normally say, before anything can happen in this gross material, it must have taken on form in the spiritual realm. Things cannot just happen. And when natural laws of how things work. Now, maybe n'obi m kwuo na ọ bụ na m chọrọ ịlụ a duplex. First of all, I created the type of duplex I wanted to build within my imaginary mind. I created it. On one day, I saw a new house, a very beautiful house on Facebook. I downloaded it. Where we do that picture, where me my screensaver. I told myself that, look, I will build a house, this kind of house. One beautiful house I saw on Facebook. Then I said I will have it. And when I said I will have it, I put the picture on as a screensaver. I told my chi and the Eze-Ana that this is what I want. And believe me, they did it. That time I have only 5 million naira. And I said, I will start work. The man said that if I start work, that the account this money is coming from, I mean, my bank account that this money is coming from, that no nwere day I ga-akwụsị ọrụ na the site asị na afọ ego eji arụ ọrụ. Nke bụ isiokwu na ha mezuru ya. It's a thing of joy. Bankete, by tomorrow next, may send may video the house. Now, and I never doubted in them as only have one. We build the house. I called my engineer. See, I get Cholum the Togo. Maganhana Luciolike. In 3 months, they can deliver a house. Once there is money, on Togo, with the wall. And I load every day. Despite the fact that then will sometimes and when rainy season delay. Rainy season disturb us some work. But yet, we'll be able to finish this house in 3 months plus. Okay, yeah? And I roll every day. And there was never a day I've been on a side. I see na nega get you continue the work out there. They wanna hassle too much. Kudos. Chukwu okike nke pụrụ ime ihe niile. Okay, yeah? Or is share testimony of ihe Chukwu mere. Now, as we speak, despite the fact that earlier this year, I got another automobile, Jagari. But now go Monday morning hustle. Now car obere. Now by March next year, I'm going another one. That another one on Chorobo, a moving duplex. A moving duplex. Yes. A kind of car, SUV that cures high BP. Yes. The kind of cars that if you enter inside, you will be happy and make gratitude that you go keep bringing me in. I choose to call such cars moving duplex. You know why? Why they are called moving
duplex is that it's a kind of cars that in their brand new, the money used to buy such cars can actually build a duplex. Ọ bụrụ na ọ rụchara ya ọfụ obere ọnya ka a na-akpọ moving duplex. You understand? Because my love for SUV no be here. So you know what happened? Since I have completed this my new living house, clean and dusted, now my attention has been shifted to what I'm longing for. Latest March next year. You got document every day I'm taa. A document here March next year. Ma gwakwa unu na that moving duplex has arrived. Just go pitch here. You got how things work. You project your mind what you actually want. You project your mind what you actually want and work tirelessly towards that. See how things work. Our mind is like a photocopier. Now, you project what your dreams are in the spiritual realm and match it with same density and force. Now, the power of the mind will attract those things into reality. But if you're a person that normally have doubting minds, whether things will happen, then it will be a challenge to you. Because it will not kwenta. Remember ihe Jesus ndị ụka ọbịa kwuru. Ọ sị na ọ bụrụ na okwukwe unu ga-ebu ibu ọbụna dị ruo ka mustard seed. Mustard seed is like a seed that is very tiny, just like aja gbara ọkpụrụkpụ. Ọ sị na ọ bụrụ na okwu unu ga-eru ya na unu ga-emove mountain. Yes, move mountain means that ihe n'anya mmadụ dị ka o kweghị omume ga-ekwerịrị omume. Kedu ihe m chọrọ ka m nwa na-ege m ntị mụta na my own story? Ihe m chọrọ ka ịmụta na my own story bụ follow my footsteps. Join me in the rituals. These monthly rituals. Let me share my secret with you. My secret is that I believe, even when I was in the church, I'm a type that if I believe in something, there is nothing that anybody will tell me that will change my mind. As long as I'm convinced, ihe ọsọ gụmebe ekwe m kwesị ike. Now, when I joined Ordinana, having studied all religious books on how things work, now I came to realize that n'Ordinana bụ ụzọ ndụ, the way of our forefathers. I now build strong conviction to pray to Almighty Chukwu Okike kepụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa na-esighị n'aka mmadụ. In the sense etu ndị ụka si ekwe na ọ bụ na Jizọs ka ị ga-esi wee jekwuru nna. Mana Ọdịnala say no. Yes, it can actually kwuo okwu n'aha Chukwu dịka ntị si agọzi ndị mmadụ ekwubi okwu n'ọrụ ọbụla nna alụ. Ana m ayọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. Ịghọtara ya? What actually brought this my new every month ritual is this. Ọ na-adị m ka m welu dịka m si ekwu na my mission is actually to help people live better life.
Mgbe ụfọdụ akwụgoro m ndị mmadụ how to set up an ordinary altar. Kụziere ndị mmadụ a lot of rituals. Ọ bụrụ na ị nwere ike iset altar, how you can be facing east. Wee na-aga ọfọ, ma ị kpọrọ ịga ọfọ, ma ọ bụ ịkpọrọ ikpe ekpere, ma ọ bụ ịkpọrọ ikwupi okwu, they are the same. The meaning are the same. Wee gwa ndị mmadụ, gwa ya etu ị ga-esi wee build the altar. Gwa ya na i build the altar na ị ga-enwe ego 4 notes of the same currency. Ị ga-place na altar. Maka na ọ na uwe ego ka nọ. Gwa ndị gị na ha so na ego ka ị chọrọ. Maka na ego bụ ihe a na-eji eme ndụ a na-atọ ụtọ. N'ifuru nwunye gị n'anya, but you cannot pay her bills. Sometimes she will start doubting whether you love her. Nụtara uwe ego ka anọ, nke bụ eziokwu na ọ bụrụ na ị nwere ike ikwu ya bill, sometimes you will see that you will find yourself in sad mood because you couldn't pay your bills. Adịghị ka ibe, ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Nwanne m kwuo na adịghị ka ibe, ọ ga-anarịrị. You must say it with a strong conviction. Ka adịghị ka ibe wee na. Dịka m kwuru na meseji m bịara ịkụwa n'ụbọchị taa, the important of ịchụ aja na ihe niile ị kwesịrị ịma gbasara ịchụ aja, ọnya bụ isiokwu taa. Wee gwa gị na mụ nwa Eze-Ana Ugochi tubelu. Ọ bụrụ na ị nwere ego, ịbịa na sị m na ị nwere ego, ngwa ọtụ ndị mmadụ ndị visit my temple, ha ejuru ego, but the day ha bịara, ụfọdụ sef ego ha ji gba afọ awụwụ ekele m Chukwu. Ụfọdụ bịa yọba na ego ha ji gba afa si reduzo ka ha nwere ike gbagbuo afa. Agbasi afa, nkwubiere ha okwu, tee ha nzu n'aka, kwubie okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Today, some of them are doing very, very well. To the extent that some of them can actually afford their own ịchụ aja. Now, ọ bụrụ na n'ime wuri ya, wee gwa ndị masị ya, build your own altar. If you cannot build, face the east. Your ezumezu ka iketa oke na ọfọ na aja a na-achụ. It's very possible. Even if you die, you don't have money, it can connect with the activities going on the temple with your mind. Even this morning, Messi Avida now, I go to maybe try the video today's work. You can connect. Distance is never a barrier. All those people be okay where you ezumezu mmụọ si ya mmụọ niile na-eji ozu Ugochi tụrụ na temple biko ha kwe ka iketa oke na aja na ofe agụrụ n'ụbọchị taa. It's a simple thing. Where time iji abịa na face is ekwubi okwu. So ụfọdụ build the altar, some cannot even build. Wee sị okay, that na mụ na onwe m project to go the kind of machine I need for next year. Then I did not go and fold my hands. You understand? Because there's a way how things work. It must work out. If you need those things to happen to you, it must increase the density, the force that will back your wish, your longing to come to fulfillment. Ege eji alụ ọrụ ijiro. Binitekwanụ kwubi okwu. Ewuta m ụbọchị a wee gwa ụnụ the powers of prayers n'ikwubi okwu. Example, sing na every 3 a.m. Mwa Eze-Ana Ugochi, we must wake up. Because minus the temple of Eze-Ana Ugochi, I have an altar in my living room. Yes. Once is 3 a.m., 5 minutes to 3 a.m., my phone will ring. Then I wake up. You will also do chacha Topia, facing my altar, which is located at the east. If we don't kubi okwu ihe ndị nchọ, ndị mma alụ ọrụ the next day, place their names on the altar.
ekwubie m okwu your entities of powers ndị na-agagharị na-eme mma ka ha gbadata bịa tinye aka bụrụ ụzọ lụọ onye bụ ọrụ bifo mbido yọọ ihe ndị nchọ. Let me give you one secret what you don't know. If you go the ancient books, ị ga-afụ na every 3 o'clock is the hour of mercy. Forget about ihe ndị ụka ọbịa ndị ụka Rom. Ama agwa gị the secret behind 3 o'clock prayers. 3 o'clock, whether it's AM or PM, is an hour of mercy. Oge ndị njelu nke Chukwu ji agagharị na-eme mma. O nwere entities of powers ndị na-agagharị n'oge awa anwa na-eme mma. Ị ghọtara ya? Ma instead ha ga-akọwara of ha sị no the hour of mercy because they read about it from the ancient books and they are practicing it every 3 o'clock. I say no divine mercy. Mana ana m achọ ịgwa n'ọtụtụ ọ bụrụ so 3 o'clock nke ehihie ma 3 o'clock nke AM is hour of mercy. Ka mmekwa anya ọzọ ije na akwụkwọ ndị ụka ọbịa ị ga-afụ ebe a kọwara gbasalụ the pool of Bethsaida, ọdọ mmiri nke Bethsaida. Ewee sị na o nwere nwaanyị Jizọs bịakwutere according to that allegorical story. Wee sị ya nwa nwaanyị kere ihe kpatara iji wee sị ya na ya nọgwụkwa n'ute ọrịa for ahụ na-etegoro ezigbo aka. O wee sị ya ngwa kere ihe kpatara na ịdị abanyewu n'ọdọ mmiri Bethsaida oge anwa ndị anjelu nke Chukwu ji abịa wee gbalụgha mmiri. Onye ọbụla bụ ụzọ wee banye n'ime mmiri anwa n'oge awa anwa na-enweta ọgwụgwọ nsọ. O wee sị ya onye nwaanyị na ihe nwere mmadụ onye nwere ike iburu ya wee tinye n'ime mmiri na data oge awa anwa na before ya na-eme ka ebinye na ndị ọzọ eburugo ụzọ wee banye na yanwụ mmiri. So ihe m chọrọ iweta ebe ahụ ka i wee marụ na o nwere oge mmụọ Chukwu ji agbagagharị na-eme mma. Ị ghọtara ya? What you don't know is only a message to you. Ị mara na o nwere oge mmụọ Chukwu ji agagharị na-agwọ ndị ọrịa na-eme mma na-atọ ndị mmadụ na-abụ na-asụ ụchụ. Ị nwere idea? Ọ bụrụ na ị mara ọmara ya taa wee gwazie ego no 3 AM or 3 PM any 3 o'clock. Mana ndị ụka ọbịa ji gwa ndị mmadụ no divine mercy. Anyway, they are not far from the truth. That time oge amara Chineke ji agagharị na-eme mma. Mana ana m agwazi ụmụ Eze-Ana agwa gị na any 3 whether AM or PM. Ị ghọtara ya? Mana mụ nwa onwe I choose AM maka na AM wụkarị more of time of pleading oge eji ayọkarị arịrịọ. So you can connect with me in that time all over the world. Viewers all over the world, they can join me in prayers that you don't have money. Ndị mmadụ na-ekwu na ha enwere ego eji arụ ọrụ. I say, what is money? You can work out, change your condition with faith and conviction and working hard towards it. Not just working hard, Ibu block, no, but working smart. Well, see, join me or build your own personal altar. When we jabia, when exact time we jabia, on a go see money is very serious. In when exact time, what is important is consistency. The era and assist slow and steady win the race has passed. Maybe in 18th or 15th century, not in 21st century. 21st century is a digital century, is a smart century. You must be consistent. The fastest human on earth, Osembots, can I do interview? Kelu be able to win all these medals. What is the secret? He says it's consistency. You know that? Mgbe na-achọ ka ede mgbe a na-atụ ilu na-asị the patient dog eat the fattest bone, my dear, that was in older century, not in this digital and smart century. In smart century, by the time you are waiting patiently as a patient dog, believe in me, smart dog will eat the flesh and even the bone, and nothing will be leaving behind for you.
ịghọtara ya. Consistency. Ọ bụrụ na gị na mmụọ kara agba 3 a.m. anytime ọbụla, maintain it consistently 21 days. Believe in me, if you me and honestly, you will start seeing changes gradually. Believe in me, what is your problem does not start today. Where you are today is as a result of what you did or the decision you took or what you did not do 5, 10, 15, 20 years ago, or what you must have even done in your previous earth life that was carried over. You got it? So you cannot expect magic. Ordinary is not magic, but it's a gradual thing. You will start untying yourself from those negative energy that keep weighing you down. It's a gradual thing, but victory is sure. Mgbe mmụọ fụrụ na ị na-abịa and na you are not ready to slow down unless the problem is solved, mmụọ will keep on otu mbọsị mba ka anyị mere onye a ihe a, maka na ọ bụrụ na anyị mere onye a ihe a, this person is not willing to stop. Ka nkọkwara gị akwụkwọ maka ndị gụgoro Baịbụl ọfụma. Na akwụkwọ ndị ụka ọbịa ị ga-afụ ebe a sị na o nwere nwoke onye lọya. Nwoke lọya adị atụ mmadụ ọbụla egwu. O wee bụrụ na o nwere nwaanyị ajadu a na-anara oke, nwaanyị ajadu a wee jekwa onye lọya sị ya bịa kpepụta. Onye lọya wee sị ya na ya ga-ekpepụta ya maka na he can't afford his service. Onye lọya wee sị ya na ya ma abịa maka na ọ ya afford his services. Onye nwaanyị a wee keep on every door bịa na stop, every door na-abịa, every door na-abịa, remain consistent. The lawyer wee sị na ọgwụgwọ nna m abịara onye nwoke a aka nwa akpepụta nwaanyị a, na nwaanyị a ekwe nka ṅụrụ mmiri tọrọ udu n'ala, na ọ ga na-abịa steady. Therefore, he now resolved to ịga kpepụta nwaanyị a. You got that? So all to the things were there. So being consistent, o nwere obi ya abịaruo the ezumezu ndị ichie asị ka anyị mere onye a ihe ọ na-achọ, maka na ọ bụrụ na ya emeghị na ọ ga na-abịa na-edi stop anyị ha kpaalụ nyere gị aka. Ị na-abịakwa maka na ndị Igbo na-atụ isi na ihe ntị na-ata agwụghị na ntị ama ezu ike. So achọ nka nkọwarụ the power of consistency. The power of consistency. Ọ ihe kwesịrị ịma. Kedu ihe mere nụ? Nwere otu ụbọchị, just last week, wee jee na temple. Na ọtụtụ ndị mmadụ na-esendịrị messages na-akwa ụta na-ebe akwa na ọnọdụ ha dị njọ. Ihe afọ onye zugoro ha 10-15 years ọkpụbụrụ blọk. Ifu onye jere obodo oyibo 10-15 years onwebere ihe. In fact, nna ya ụlọ na-elike elike. Anọ onye ndị be ha hopuru na nwa m na-eje obodo oyibo na oje obodo oyibo na things ya echenjiri ha. Ma nothing. Ha na-akụ ụta. Wee jewe na temple wee jụọ ndị mmadụ ha so kiri ihe a ga-eme. Na ọtụtụ ndị mmadụ nọ n'afụfụ maka n'ihi na ọtụtụ ndị mmadụ amara ọkụ ka esi ayọ. Ọtụtụ ndị mmadụ che na ọrụ ọdịnala bụ magic. Therefore they go and rest. Ka mmadụ ofu atọ ọzọ, o nwere ihe ndị ụka ọbịa ndị ụka Rom na-akpọ Novena Mass. Example, ka mmakwa atụ ihe ọzọ ịma asị gịnị bụ aja. Ọ sị na aja bụ ihe a na-erunyere sọsọ Chukwu site n'aka ụkọchukwu. O wee sị na maasị ha na-achọ ụwụ aja maasị. To show you the importance of aja. Ewee gwa na o nwere ihe a na-akpọ novon. Ọvọ na novon ga-asị wee nweta ihe a na-akpọ novena. Ebe a ka ezi nwetakwa ihe a na-agwa gị na-enwe novena mass. Novena mass is ka nkọwa ya maka ndị wudegoro Catholic ha ya aghọta ihe na-ekwu. Enwere maka na eji Catholic jemie ya ejemie gụọ Vatican 1 na Vatican 2 so amamihe gbasara ya very well. O wee sị na
Novena maasị bụ na o nwere ego na ị ga-akwụ eji ebuku maasị. Enwere general maasị nke na-abụ na-achọ ibido ụka katikis abịa gụpụta n'ụbọchị taata bụ ụka nke abụọ n'arọ nke mbụ nke ụka na ndị na-eto ayọrọ ka elota ha na aja maasị dị asọ akpọsịa afa ndị mmadụ nọ na onye na-eto a na-ayọ arụ ike ịgbake na ahụ ọrịa, onye nke a na-ayọ mbuni elu, ndị nke a na-enye thanksgiving na nwa ọfụ, ndị a na-ekene Chineke na ndị n'ụdị na nwunye, and so on and so forth. Agụsịcha aja ndị ahụ ewee kwuzie na ndị a niile bụ ndị anyị na-achụrụ aja n'ụbọchị tata, na-asị ka Chineke mezuoro ha nke a maọbụ nke ọzọ. Ịghọtara ya? Nke a bụ aja maasị atụrụ maka mmadụ niile. Mana o nwere aja maasị a na-akpọ novena maasị. Novena maasị a bụ ego eji ebuku ya na-adị higher than ego eji ebuku ordinary mass, that is nke anyị n'igwe. This novena maasị bụ a maasị a ga-ekwu for a number of days. Yes, novena started with the word novum, Latin word meaning 9. Now, but novena can be shortened beyond 9 days or can be higher than 9 days, depending on the intention. Notaria? So, onya we hear mata that novena mass bụ ọ bụrụ na ibu kwuru ewuti onye nchụaja, ọ ga na-ekwuru that mass for that number of days ọ kwubiri na ọ ya emere gị ya, just to remain the same day, any day, the same hour, or bịakwa the same thing, next day or the same thing, one day or the same thing, continuously till the number of days ọ chọrọ ikwunye awụ novena mass. Ịghọtara ya? Then the importance of it is the intensity of consistency either present certain petition or request on daily basis. Ọ na-adị more effective than ordinary prayers mmadụ nwere ike ikpe mgbe sọrịanụ, maka na nke novena bụ nọọ arịrịọ mmadụ na-arịọ nwee some certain prayer request and maintaining a particular time. Now, wee lụtara ụnụ na maka ndị niile chọrọ ka ha sonye na this 9 days rituals nchọrọ ikwu maka anyị ekwu maka ya, aja nke ayiri n'igwe nọ na-ebido ụbọchị wee chiwo Friday on the 5th, then kwụsị na 19th. Now, so ọ bụrụ na ị chọrọ participate, imani nwere from now till tomorrow morning. If not, imani ga-echerekwasị the next month wu December. When I acquired how these things started, I went to temple where your chugbo na ndị mụ na ha si ya kedu ihe a ga-eme maka ndị ọnọdụ ha dịrọ mma, ndị a na-akụ ọta, kedu ihe a ga-eme. Awa na-akụwara m na o nwere ndị bụ na ọnọdụ ha needed intensive prayers. O nwere ndị ọnọdụ ha needed intensive rituals and sacrifices. O nwere ndị nsogbu ha needed na-aga atụrụ ha aja dị elu, aja ebulu. Maka na o nwere akụkọ ndị Jizọs ndị ụka ọbịa kwuru na akwụkwọ ndị ụka ọbịa sị ụmụazị wee na-asị onye nwe anyị kere ihe kpatara na ha enweghị ike ịchụpụ ndị mmụọ ọjọọ. O wee sị ha na o nwere ụfọdụ ndị mmụọ ọjọọ dị stubborn, ndị bụ na bifo achụpụ ha na-aga eburiri ọnụ, a na-achụpụ site n'ibu ọnụ. Ịghọtara ya? So ka ịghọta na ọ bụrụ ihe chọrọ iweta ebe a bụ na ọ bụrụ etu esi solve problem nke a, problem ọbụla nwere etu esi asolve ya. O nwere problem ụfọdụ ị ga-asolve site n'ọdịnala ikwubi okwu, nwee problems ndị nwere ike solve that you must solve by ime something extraordinary. Maka na a na-asị na anụ gbaa aja ọsọ agbara ya aja egbe.
o nwere ndị nsogbu ha tagoro nchara, o nwere ndị bụ na ọnọdụ ha nọ na ya adịrọzi mma, na-enidiri ka emee something extraordinary ka enwe ike solve their problem. Ịghọtara ya? So maka ụdị ndị dị etu a enidi ka emee something very unique. Mkparịta ụkwụ taa ka mụ na ndị mụ na ha so kpachara na temple nwesịa ha wee sị m na ọ bụrụ na ọnọdụ ha dị etu a na-ewute m, na m ga-eme special request on their behalf. Ndị mụ na ha so kụziere m aja mbuni-elu na-achụ. Aja mbuni-elu a na-achụ bụ ka m gwara ha na m chọrọ ego mmeji wee finish my new house. Ha wee sị m chụba aja mbuni-elu every day. It will interest you to know that Eze-Ana Ugochi tubelu oraifite na-ebini by 5 a.m. every day. Mbinye by 5 a.m. 10 ma gasa ahụ, sasi ahụ, ha will get ready by 6 o'clock and ma aba na temple. Ịghọtara ya? M ga-anọ na temple wee godochara ụmụ mmụọ dị iche iche, si na temple wee pụta outside. Time ahụ nji eme ụfọdụ, some people are still sleeping, abi? Mma agasị ya, ọnwụ na ngasị ya those things echighata m azụ. Ndị a ga-atụrụ nzu atụọ nzu, ndị a ga-atụrụ nkwụ ọkụ atụrụ ha nkwụ ọkụ, ndị mmụọ ndị na-enye ọjị enye m ha ọjị. Mma emechi ihe niile na right round, si na temple pụtakwa chekwa n'ebe nchụaja niile jee kenecha ụmụ mmụọ niile. Iche na ịbụ onye nchụaja n'ọdị isi. Ebidoro m iwu onye nchụaja for the fact that na ndị mụ na ha so chọrịrị na mma abịa n'ihu ọrụ m ka m wee kwubiere ọtụtụ ndị mmadụ okwu. Before m bido ọrụ I was a very successful businessman. Anọ m Abuja, ọ bụrụ na iruo Abuja mgbe m nọ Abuja, Noble Success Computers, ịgụ few business names ị ga-agụrịrị na ndị na-eme ọfụma na kọmputa, maka na m ebunetie used laptops and laptops referrals from China and US. Noble Success Computers. I'm the CEO. I was doing marvelously well. Before ndị mụ na ha so si ọnwụ na iwu na mma na tabiaza my call. I don't have any choice than to come. So mụ nwa na onwe m abịara m ime dibia because na m chọrọ ka m bụrụ onye nchụaja. No, all mandate iwu na m ga-emeriri ya. And na m ga-anọwa be nna m, nnata be nna m bụ Oraifite. Ọgwa home branch ka mbụ onye nọgoro Abuja bibugoro obodo oyibo abịa mbiri na home branch. Ha nọ na home branch na-arụ ọrụ ya happily. Mana my mission is to help people live better life. Mgbe m bịa gọwa ọfọ a si kere ihe m ga-eme, wee sị m mmarụ ụdị rituals anwa mbuni-elu a na-achụ mfe onwe m. Ọ na-abụ m na-achụ ihe ọma na-eme ihe ebumnobi m ọgwụ na m chọrọ enye m ya. N'ọnya ka m ebido chụwa n'isi ndị mmadụ. Ebe a ka this ịchụ aja 14 days si wee bịa. O nwebugo mbọsị m kụziri gbasara ụdị aja dị iche iche na only when they follow na watch all my videos. Ben kụziri maka aja dị iche iche. But ụbọchị kụziri data aja dị iche iche, I didn't even see it necessary to engage people because ndị mmadụ ọ bụ na ndị mmadụ dị interested wee nwee ike wee gaa deeper. I just kụzie ya na asị nkụzie maka ya, I jump and pass. Mana ọ nke last week ka ndị ezi wee chọọ kere ihe a ga-eme na o nwere ọtụtụ ndị mmadụ na-asị m Eze-Ana na ha chọrọ ịbata Christmas ya. At least it's not for anything, that na ha chọrọ ivisit temple ka ha bịa zụọ okwu ka ikuku mmụọ na temple kwụsa ha. Mana ụfọdụ ejiri ego nọrọ na ihe anyị na-eme na-amasị ha wee nye ha temple si kere ihe a ga-eme. Ewesị m na ihe a ga-eme wụ mmadụ ụdị aja mbuni-elu ahụ na-achụ maka onwe m, mbido chụrụ ya n'etiti isi ndị mmadụ ndị kwerenụ na site n'ịchụ aja na a ga-esi na ya wee gozie ọtụtụ ndị mmadụ bunye ndị mmadụ elu. It will interest you to know that na m ga-ada 6 o'clock mma nọgide ebe ahụ sometimes to 8.
because na ga-emedo ụmụ ihe dị iche iche a na-emesịa na ga-achụ aja. Now ọ bụrụ na ị chọrọ isonye na mmụọ na aja niile, ma ọ bụ na especially ndị niile kwụnyere ụgwọ na ha chọrọ iso na aja a ga-achụ, a ga-achụ ya every day for 14 days, the 19th emechizie. Ihe ị ga-eme bụ echefukwa na isonyere anyị na mmụọ from 6 o'clock every day to 8 o'clock. Isonye na mmụọ ebe ọbụla ị nọ, wee some minutes silent facing the east, yọọ ezumezu mmụọ na mmụọ niile na-eje ozi n'Ugochi toward na temple n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ha kwe ka iketa oke na aja na ọfọ niile a ga-achụ na temple n'ụbọchị ahụ. Then jebezie onwe ebe ị na-eje. Ọ bụzikwa na ị nwere ike ịnọ silent as in nwere ebe ị na-eje, you can keep quiet hour, inwe candle emunye, then facing the east. Ọ bụrụ na ị nwee candle, use that time as time of reflection and silent moment ka ị nwee ike keta oke na ya bụ blessing, because that's this sacrifice and rituals will bring breakthrough, cause breaking, upliftment, financial breakthrough, and abundant blessing. It will flow from the fountain of grace. Ma ọ bụrụ na ikwe, ka m si nweta ozi a, ka esi gosi m ozi a bụ na enwere ọtụtụ ndị mmadụ ndị ọnọdụ ha adịrọ mma, mana site n'isonye na aja a na-ekwu maka ya, ihe ọhụrụ ga-ebido mebe na ndụ ha. Connection ọfụ, favour ọfụ, nwoke gara afụ ha n'anya, nwaanyị na-afụ ha n'anya, ihe ọhụrụ ebido mebe. Ihe niile dị ka o kweghị omume ebido kwebe omume. Na these rituals nwere ndị bụ na bido taa ruo 31st December, the kind of financial breakthrough ha ga-afụ ga-even scare them. Some of them, the type of alert that will enter their bank account will scare them. Some will be saying, this money is it for me? Or enye m ka nye onye. Maka ọ na-awe enye nwatakịrị ihe karịrị ya na ọsị ka enyere ka nye onye. Yọtara ya? Ọ ihe mmụọ ga-eme ma ọ bụrụ na ikwe. O megoro m ya, and ọ ga-emere gị karịa arịa ma ọ bụrụ na ikwelu. Depend on your faith. The ball is in your court. Ma ọ bụrụ na ikwelu. Enwena double mind. Emesịara oke wee jụọ ha, kedu maka ndị enwere ike igota wepụrụ maka ya bụ aja? Wee sị na ndị enwere ike imewe etu a can come in group, mee their little contribution, so that na na-achụrụ ha aja every day. At last day, ewere ego anwa ha tụtara wee go ebulu, go assorted drinks for saraka. Ndị mmadụ na-abịa na temple, or as usual, ndị mmadụ na-abịa ogo na temple every day ka abịa sonye na anya bụ saraka a na-eme na anya bụ temple kwa ụbọchị. Ịghọtara ya? Site n'ụzọ dị etu a wee mee ndị mmadụ obi aṅụrị. Ọgwa nnọọ ndị a ga-ahụ ga-emesịa ya eje na mmiri jee mee sacrifice, chụọrụ ndị mmiri aja, gbagọtazie n'elu ala, bịa gbuo ebulu wee chụkwara ndị mmadụ aja. A ga-eme ya iji wee weta ya na njedebe. Next month kwa, 2nd of next month kwa, emekwa ọzọ for nke December. But I can tell you na this 50-something days for is enough time for ihe ọhụrụ ime na ndụ ọtụtụ ndị mmadụ. Ọtụtụ ihe ahụ ị na-ayọ, ma ndị na-ayọ di, ma ndị na-ayọ nwunye, ma ndị na-ayọ ahụike, ma ndị na-ayọ financial breakthrough, ma ndị na-ayọ ihe mbuli elu nke a ma ọ bụ nke ọzọ, ga-enwe testimony to give. N'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile, onye ike niile si aka ya bịa. Ndị na-arụ ọrụ ga-ebido kwụba ha ụgwọ. The kind of money you will even see in your account will scare you.
that is the truth ma ọ bụrụ na ikwe. So enyi maka ya kọwara ụbọchị taa kọwara maka aja wa aja a na-ekwu maka ekwuru m na o nwere onye somebody that can afford ebunu na onwe ya na saraka na mmanya na ihe ndị ọzọ na nri agha esi maka ndị mmadụ can come on board. He can do it on his own nke onwe maka na ebe na temple n'ụbọchị a every day ọbụla mmesịa achụọ aja ndị chọrọ ka a chụọrọ ha aja onwe for 14 days. On the 19th emechie each one and every one of them onye ọbụla ha dị na ga-egbu ebulu isi onwe ha receive their rituals for the month. Ndị agha emewe n'onwe ha nwere ike contribute any amount ka afụ adị sure na nya bụ dadde na-egotara egbugbo. Ọ bụrụgo na ndị mmadụ a contribute ego zuru ebulu mụnwa na onwe m personal Eze-Ana decide go for the love I have for people, especially ndị ọ na-akọ ndị mgbe ana m ekwu na adị ụka ibe na-agụ akwa na m nwere decide go na ndị mass this thing. Ọgwụgwọ na ego ezuru na ebulu na mmemme ke sure na m gburu ebulu that day itinyere ha aka because one thing I know for sure, givers never lack. I keep saying maka ihe kwuru na akwụkwọ ndị ụka ọbịa na ụmụ nwaanyị a na-akpọ Dorcas na nwaanyị ahụ nwaanyị na-emere ndị mmadụ ọgụ na-enye ndị mmadụ nri oriri na-emere ndị mmadụ ọgụ na-achịnye ndị mmadụ uwe akwa na nwaanyị ahụ ọgọ Pita. Mgbe nwaanyị ahụ Pita wee bịa wee na-asị ya ha ndị mmadụ wee na-ebe akwa na-asị Pita na ihe Dorcas mere ha onye ukwu na-ekwu onye nta na-ekwu wee sị Pita wee kpọte nwaanyị a n'ọnwụ. Ihe chọrọ iweta ebe a yes ịkpọte mmadụ n'ọnwụ dị possible ma ọ bụrụ na the umbilical cord have not been severed, as in na onye ahụ nwụrụ nwụpịa anya. Now I can call the soul back, the spirit back to the body. Mana ọ bụrụ na severe again, there is nothing he can do. Quote me anywhere. So onye nwa bụ ihe mere nụ. So mgbe ihe chọrọ iweta ebe a ka ịfụ ka mmadụ si wee welo okwu ọnụ omume mmadụ mere wee wetara ya febụ. So for me, I don't even care. I have decided because of some individuals na ebe akwa na-akụ ụta ọnọdụ ha adịrọ mma na whether mmadụ one I nweta from now till tomorrow morning na that ritual of igwe must go on and na ga-eji iri eburu wee si ile n'ụbọchị a ga-emechi ya maka na it will gladden my heart ma ọ bụrụ na in next year for a lot of people that will be great. I know na Chukwu okike n'ekpọrọ m ọrụ ga-esi n'aka ngozi ọtụtụ ndị mmadụ. Yes. So ọ bụrụ ihe dị na ya. So ihe na-achọ ịkọwa ebe a bụ na when you participate in aja, enwelu too much blessing that follows it. Ịmụrụ na aja karịrị ọgwụ. Aja karịrị ọgwụ. Nwanne na-atụ aja maka na aja karịrị ọgwụ. Mana dịka ọtụtụ ndị mmadụ ọ ga-adị ka asị na na-edesinigo ha na ha ga-remain poor. Even if you present opportunity to them, they will never accept. They will keep on arguing. They will keep on saying, is it possible? No kwenta. Yọtara ya? Mana ka ihe kwesịrị ime. Ihe kwesịrị ime bụ ikwenye na onweghị ihe nyiri Chukwu okike ime. Onye bata na-agọzi ndị ma na-asị n'aha Chukwu okike kekere igwe na ala onye ike niile si n'aka ya abịa. O nwere ihe nyiri omume. Aka mbụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu oraifite. Onwe ajụjụ ị nwere n'ihe a nkụzi taa maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo maọbụ na ị chọrọ ka ị mara ka ị ga-esi wee sonye na aja nke onwe na nke ayịrị n'Igwe, send arụ message na 0805 7837 672 ọ WhatsApp ka ọ bụ. Aga m enyere gị aka
My mission is to help people live better life. Ọkwa nke ọzọ dị mkpa bụ echefukwana n'ụbọchị ụka ọbụla bido n'elekere nke 8 ruo elekere nke 2 nke ehihie. N'ụbọchị anyị ji eme counseling n'ụbọchị toward na temple. Our counseling is free. Ị bịa ka anyị gbaa ume, dozie gị olu ma kwupiere gị okwu. Dịka m si ekwube, ịgba afa anyị na-ana ego ịgba family mana counseling is free. Then echefukwara na December 1 bụ ụbọchị akara aka. Ụbọchị ahụ bụ ụbọchị nna emepe my new house. Ụbọchị ahụ bụ ụbọchị nna eme birthday. Ụbọchị ahụ akwụkwọ ụbọchị nna agba ọfala ọzọ. A sị na ọmaka ga-emere unu. Ekwubiere m okwu n'isi mmadụ niile, my viewers all over the world. N'aha Chukwu okike nke onye pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Agọzie my viewers all over the world. Ka Chukwu okike onye ike niile si n'aka ya abịa gọzie unu. Let there be curse breaking, let there be open doors, let there be upliftment. Maka na ịnọ nkịta adịrọ mma. A sị nka mmụọ Chukwu ndị na-agagharị na-eme mma gọzie unu, ma nwoke ma nwaanyị. The elemental beings, the animistic beings, helpful beings. Ndị mmụọ niile na-anara oke na tata bụ afọ ka ha gọzie unu. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise agazienụ n'ọfọ.